Nke a bụ Uju Akụkọ, Uju Akụkọ, Uju Akụkọ na Rose 101.9 FM Aba, ime ka ọnụ ọchị waa gị. Gerenu Uju Akụkọ. Ọchịchị etiti ekwupụtala ụbọchị Wednesday nakwa Thursday nke izu a dịka ụbọchị ezumike Eid-el-Kabir. Gọvanọ Oti ehiwela otu panel maka mweghachi ngwongwo nke gọọmenti ezukọchiri. Moscow ekurutula ume dịka ndị agha egorogo wakpochara ya ma kwaa ya aka. Igbo bụ Igbo, ekelekwa m unu mmanụ. Ndị a bụ isi akụkọ ndị hiri odo n'akụkọ anyị taa bụ Tuesday abalị 27 nke ọnwa June n'afọ 2023 ma bụrụkwa ahịa afọ n'ala Igbo. Ọnụ bụ akụkọ nke taa bụ m Ezinne Madu. Wachasịa ntị gị ka ị gere akụkọ ndị a n'uju. Ọchịchị etiti ekwupụtala ụbọchị Wednesday nakwa bụ abalị 28 nakwa Thursday abalị 29 nke ọnwa June anyị nọ na ya dịka ụbọchị ezumike maka ememme Eid-el-Kabir. Nke a bụ ozi si n'aka onye odeakwụkwọ nke ụlọọrụ ministri na-ahụ maka ihe ndị na-eme n'ime obodo anyị bụ Oluwatoyin Akinlade nyere ndị okpukperechi alakụba nakwa ụmụ Naịjirịa niile ndụmọdụ na ịchụ ihe ụfọdụ n'àjà maka uto nakwa mmepe nke obodo a dị nnukwu mkpa nakwa tinyere ala anyị n'ozuzu oke. Odeakwụkwọ a gosipụtara olileanya na ekpere na àjà ndị a na-achụ n'oge a ga-eweta udo nke a na-atụsi anya ya ike ya na ịdị n'otu nke ala anyị bụ Naịjirịa. Onyeisiala Bola Ahmed Tinubu agọgharịala ụfọdụ ọdụ ụgbọelu aha ka ha zawazie aha ụfọdụ ụmụafọ ala anyị amaara aha ha. N'ozi nke si n'ụlọ ọrụ maka njem ụgbọelu n'ụbọchị mbụ nke ọnwa June a nke Odoziakụ Joke Ọlantụji bịanyere aka na ya n'aha onye Director nke ihe omume nke ụlọ ọrụ ministri ahụ. Ozi ahụ nke rutere ụlọ ọrụ anyị aka mere ka amara na ngọgharị aha ahụ bụ akụkụ nke mwegharị ihe n'ụlọ ọrụ ministri njem ụgbọelu nke onye isi ala na-eme. Ọdụ ụgbọelu Maiduguri ga-azawazi aha onye isi ala pụrụ apụ bụ Muhammadu Buhari, nke Port Harcourt ga-azawa aha Ọbafemi Awolowo, ebe nke Nasarawa ga-azawa aha onye chọpụtara usoro ọchịchị ndị alakụba na Sokoto, onye aha ya bụ Usman Danfodio. N'otu aka ahụ, ọdụ ụgbọelu nke Benin ga-azawa aha onye ọba nwụrụ anwụ bụ Ọba Akenzuwa nke abụọ. Nke Ebonyi azawa aha onye isi oche ụlọ nzukọ sineti nwụrụ anwụ n'oge gara aga bụ Chuba Ọkadigbo, ebe nke Ibadan ga-azawa aha onye premier nke mpaghara ọdịda Naịjirịa oge ochie bụ Ladoke Akintola. Osote onye isi ala Kashim Shettima achọla onye ahọpụtara ịrụ ọrụ dịka onye Comptroller General nke ụlọ ọrụ Custom Adewela Adeniyi mma. N'ozi nke si n'aka onye Director ozi n'ọfịs osote onye isi ala bụ Olushola Abiola kọwara na Shettima chọrọ onye isi oche ọhụrụ a mma na be onye isi ala n'ụbọchị Mọnde. Osote onye isi ala gosipụtara okwukwe na nhọpụta ọhụrụ a ga-eweta mgbanwe n'ụlọ ọrụ ahụ. Dịka osote onye isi ala siri kwuo na nhọpụta nke Adeniyi n'ụlọ ọrụ Custom ga-akpụgharị otu esi arụ ọrụ si otu ahụ na-agba ndị ọrụ ume ka ha hụ na ohere adapụtala maka ha ito n'ọrụ ha. N'aka nke ya, onye a ga-arụgodo ọrụ dịka onye isi oche n'ụlọ ọrụ Customs Adewale Adeniyi kelere onye isi ala Bola Tinubu maka ịhọpụta ya ma kwe nkwa n'ụlọ ọrụ ahụ ga-enwe nnọọ nwogharị ga-agbapụta ihe n'otu ha si eme ihe n'okpuru idu ndu ya. Ọchịchị etiti ekwuola na ihe dịka 126 nke gụnyere ụmụntakịrị ya na ụmụ akwụkwọ ka a kpọlatara site na mba Sudan dịka ọgbaghara na mba ahụ ka nọgidere na-aga n'ihu. Nnukwu ụlọ ọrụ na-ahụ maka ọnọdụ gbatagbata n'EMA, ministri na-ahụ maka ihe ndị na-eme na mba ndị ọzọ nakwa nnukwu kọmishọn na-ahụ maka ndị gbara ọsọ ndụ socha nabata ndị a si mba Sudan lọta. Mgbe ọ na-ekwu okwu mgbe ọ na-anabata ndị a lọtara alọta, Mustafa Ahmed, onye Director General nke ụlọ ọrụ NEMA, kọwara na ọchịchị etiti emechala nnọọ nkwadebe na nhazi ka ụmụ Naịjirịa ndị ka fọrọ na mba Sudan lọtakwa ala anyị. Ahmed, onye
Onomide Bandele onye director ọrụ ndị pụrụ iche nke ụlọ ọrụ NEMA nọchiri anya ya kwuru na atụmatụ ịkpọlata ndị mmadụ bụ usoro ọrụ nke ha natara site n'aka ọchịchị pụrụ apụ. Ụlọ ọrụ na-ahụ maka njem okporo ụzọ FROST n'aha mkpirisi amalitela ihe omume pụrụ iche mkpụrụ abalị 6 iji hazie usoro nchekwa n'okporo ụzọ anyị ha n'oge ememme Ide Kabir. Dịka ha na-eme nke a mgbe ọ na-agwa ndị ntaakụkọ okwu na Abuja, onye Corp Marshal Ubo Dawuda Albiu kwuru na ihe omume ahụ bụ otu ụzọ esi ebelata ihe mberede okporo ụzọ ma gbochie oke fachifachi n'okporo ụzọ awara anyị ha. Nka o kwupụtara o nyekwara ntụziaka ka a hazie ma webata ihe ndekọ na ndị ọrụ iji kwalite ọdịdị ihe nakwa nye obi ike na a ga-enwe eje alọ n'okporo ụzọ niile maka ndị ga-eji okporo ụzọ mee ihe n'oge ememme ndị alakụba. Ọ gakwara n'ihu dụọ ndị ọrụ ya niile ọdụ ka ha gbalịsi ike hụ na ebelatara ihe mberede n'okporo ụzọ nakwa nke ahụ ga-ekwe omume. Ndị ọrụ gbata ga na-erutekwa ngwa ngwa ebe nwere ihe mberede okporo ụzọ iji bụrụ ndị nwetara mmerụ ahụ gawa ụlọ ọgwụ ngwa ngwa nakwa iji ọsọ wepụsịa ihe mkpobi ụkwụ ọbụla enwere ike ịhụ n'okporo ụzọ awara anyị ha. Ọnụ na-ekwuru ụlọ nzukọ nnọchiteanya bụ Right Honorable Tajudeen Abbas ekwuola na ọ gwụla ma ala anyị bụ Naịjirịa ọ kwụsịrị usoro iwu ya ike ma lụọ ọgụ megide ime mpụ enweghị ebe ọbụla ala anyị ji azụ aga. O kwuru na iwu nke obodo a ga-abụ nke a ga na-eme ihe banyere ya ngwa ngwa n'ụzọ bụ emenyere nwa ogwugwu emenyere nwa nọsi ike iji gosi na onye ọbụla sokwa biri n'ala anyị a. Abbas kwupụtara nke a na mmemme a haziri maka ya nke nnukwu kọmishọn na-anọchite anya Naịjirịa na obodo London mere maka ya. N'akụkụ nke ịlụso ime mpụ ọgụ, Abbas kwuru na usoro ịlụ ọgụ megide mpụ kwesịrị ịbụ nnọọ nke a ga-ewusi ike iji hụ na ihe ga na-aga nnọọ n'anya ya. Na steeti Abia, gọvanọ steeti ya bụ dọkịta Alex Oti enyela ntụziaka ka ụgwọ niile a ga-akwụ maka ụlọ akwụkwọ niile nke ihe ọmụmụ midwifery na nursing gaa n'ụlọ ọba ego ndị ekwupụtara maka nke a kwekọrọ n'ozi nke onye odeakwụkwọ mgbasa ozi nye gọvanọ bụ Kazie Uko nke rutere ụlọ ọrụ anyị aka mere ka mara. Ozi ahụ nyere ndị nne na nna nakwa ọhaneze, ndị nlekọta nakwa ụmụ akwụkwọ ntụziaka ka ha bụrụ ndị nke ga-ewere ego ọbụla nke ha chọrọ ịkwụnye maka ụlọ akwụkwọ midwifery nakwa nursing nke gọọmenti nwe kwụọ ha site n'ụlọ ọba ego UBA na akara ọba ego nke nọ n'ọfịs nke onye kasị n'ọkwa nke ụlọ akwụkwọ ọbụla malite n'abalị 27 nke ọnwa anyị nọ na ya bụ June. Ozi ahụ gakwara n'ihu nye ntụziaka ka ụgwọ ndị a ga-akwụ n'aka na-abụghị site n'akara ọba ego ka ewega ya n'ebe ahụ ekwukwara ma tinye ya n'akara ọba ego ahụ, maka na ọ bụrụ na ọ bụghị otu ahụ na-agaghị anabata ụgwọ ndị a. Aka na-akwụ ụgbọ ọchịchị steeti akwa n'otu aka ahụ bụ dọkịta Alex Oti ehiwela otu panel njụtụ ihe na iweghachi ngwongwo gọọmenti nakwa ego ndị a na-ebo ebubo na akwakọsịrị n'oge ọchịchị pụrụ apụ na steeti a. Ode akwụkwọ nke steeti abụọ Ọkammụta Kenneth Kalu onye kwupụtara nke a n'ozi nke bụ aha ndị mejupụtara ya bụ otu panel nke nwere ọkaikpe Florence Ekwuoma dịka onye isi oche, ebe ndị ọzọ n'otu ahụ gụnyere Ọkammụta Ogo Ekoma Ogo, Maazị Ugochukwu Okorafọ, Reverend Father Alex Okonkwo nakwa Ọkammụta Osla Ngozi Akanwa. Odeakwụkwọ ahụ kọwara na otu panel ahụ ga-esi arụ ọrụ nakwa oge a ga-eji edu ha n'iyi ọrụ ka a ga-eme ka ọhaneze mara n'oge na-adịghị anya. Rose FM chetara na otu izu ụka gachara ka educhara ya n'iyi ọrụ ka dọkịta Oti gbara ndị niile ji ngwongwo gọọmenti ume ka ha weghachiri ha gọọmenti. Ọka bụ na Rose 101.9 FM n'ala Aba ka uju akụkọ ndị ị na-anụ si na-eru gị ntị. Akụkọ ndị ọzọ nke m ji n'aka ga-abịara gị ngwa ngwa m lọtaghachiri naanị nọsi ike ebe ahụ na-ege ntị maka na ana m alọtaghachi. No matter what
happens, we've got you. Rose 101.9 FM, putting a smile on your face. Nnọọ ka m gazie n'ihu n'akụkọ nke m ji n'aka ka fọdụrụ. N'akụkọ si mba ofesi, isi obodo mba Russia bụ Moscow agbalịala hụ na eweghachiri otu ihe dịbụ na mbụ na mba ahụ dịka enwechara nnọọ ngwụcha izu nke ndị agha egorigo jiri buso onye isi ọchịchị Kremlin dị n'aka bụ Vladimir Putin agha ma kwagharịa ya na mba ahụ. Putin n'onwe ya ekwughị okwu ọbụla gbasara ọnọdụ ahụ, mana ya na otu ndị ntorobịa akpọrọ ndị eji n'aka maka ọganihu kparịrị ụka na onyonyo vidiyo o mere ebe ọ kọwara ma jaa ha mma ha na ụlọ ọrụ dị iche iche maka imeri ihe ma aka chere ha n'ihu. Obi ọchịchị Kremlin kwuru na Putin si na ekwentị ya na onye isi ala mba Iran bụ Ibrahim Raisi kparịta nnọọ ọbụbọ ma nwetakwa nkwado nke Tehran n'ihe metụtara ịgba ọchịchị mgbe okpuru ahụ. Onye Sheikh Tamim bin Hamad Al Thani nke mba Qatar kpọkwara Putin n'ekwentị ma gosipụtakwa nkwado ya. N'ikpeazụ n'akụkọ egwuregwu, otu onye ọkụ bọọlụ ala anyị bụ Naịjirịa ama n'oge gara aga bụ Kaduri Ekana ekwuola na akọkọrọ n'otu egwu bọọlụ Super Eagles n'agbanyeghị na ha ji ọkpụ goolu 3 asatara naanị 2 merie mba Sierra Leone n'ịma aka ntozu oke maka iko AFCON nke afọ 2023 enwere n'ụbọchị Sọnde. Otu egwu bọọlụ Super Eagles ewerela oche na asọmpi ga-adị n'afọ ọzọ dịka ha na ndị ogbu ha si mba Sierra Leone kwatara ya kwata tupu Naịjirịa emerie ha. Nwa amadi ya so na ndị nwetara mmeri n'afọ 1980 n'iko AFCON mgbe otu egwu bọọlụ ahụ na-azabu Green Eagles nyere ndị ọgba bọọlụ ụtụtụ. Ọ bụghị onye kochi ha bụ Pesero. Ekana duru ndị otu egwu bọọlụ Enyimba gaa asọmpi iko CAF nke afọ 2008 ma nweta mmeri, gbakwunye na ọ gara amasị ya ịhụ onye ụzọ ụlọ dịka onye kochi nke otu egwu bọọlụ Super Eagles. Ozuola ma gbachaa n'akụkọ anyị nke taa, mana tupu apịachie m ya kpamkpam gaghachikwa ntị n'isi akụkọ ndị ahụ gbara kpoo n'akụkọ anyị taa. Ọchịchị etiti ekwupụtala ụbọchị Wednesday nakwa Thursday nke izu a dịka ụbọchị ezumike maka ememme Eid al-Kabir nke ndị ụlọ okpukperechi alakụba. Gọvanọ Oti ehiwela otu panel maka mweghachi ngwongwo ndị nke gọọmenti ezukọshi. N'ikpeazụ emekwara m ka ịghọta na Moscow ekurutulu ume ndụ dịka ndị agha egorigo kọchara ya nnọọ aka na ngwụcha izu a. N'aha onye haziri akụkọ a ma chịkọta ya n'asụsụ Bekee bụ Michael Oni, ka m onwe m onye tụgharịrị ma tapịara gị n'asụsụ Igbo bụ Ezinne Madu ji na-asị gị cheta na onye isi nkwọcha anaghịkwa aga ọgụ okwute. Otu a ka o siri ha m n'ọnụ n'uju akụkọ nke taa. Ekele m gị maka ị na ebe ahụ gee ntị. Kachi bụ ọnụ. No matter what happens, we've got you. Rose 101.9 FM, putting a smile on your face.